tinyekwe the men men actor male actor mgbe enwego fan base with I say Teresa Okay. that's not ego na back enwego fan base mana say can I go the male version of me that was when I brought Udara mbaise in the picture. Now that male version, in fact, everything name in which reason. Now that male version can not raise a Perky wire. Ngwa raise the Perky wire. Perky wire, na me. Ina agbam. Na ogwa be nwanne raise the Perky wire. Where agbam? Perky wire, adezin if it anywhere you are. She met with me one-on-one and told me one name, Emana Bonda Goata Biko. In a gas shooting, but on one negi. Yatara. Mba honest a time on your Buddha Hamana. Oh, she was like, Naim and I on one Biko. Carry me along. Team the final. Yes, Mescaline can attest. Dibia Highway can attest to it. Udara mbaise can attest. Udara mbaise, I made her. And one year my ass Udara mbaise. I'm but I buy Udara mbaise. She was a student there in the Federal Polytechnic, but now a graduate. So more bubute Perky. Perky na sets. Nyeche onye obana lines. Aye chewe Perky. Ki ifere poa na anya. Before I Perky I for now. So I name it there. And we're skitty and whoop tea now. Before. Mama, one of your skits got viral. Poverty die. Yes. All that mbaise we had. Yes. That was the first time. Udara mbaise and Dibia Highway. Dibia Highway. I made Dibia Highway too. You made him? Yes. Dibia Highway on Aza. He after our comedian breast. Yes. After our comedian breast. By name me as na Teresa. Ona chokwa ụzọ ya mgbe aha ya abụrụ na star na anyafa mụ na masị abụrụ na star na anyafa ha na-awagharị so masị na ụfọdụ ekwulọbịa artists started using him as Dibia unless may invite me Udara mbaise. That is the day I shoot to poverty die oyi kọsịmsị ayipụ just wear your normal thing ka mmara godi ihe nji mee that aside Dibia okwuru ihe ọzọ ọ ga-emenwu. No, that's when they say lead in prayer. I wouldn't be a prayer warrior. Before Mezionia, my wife and my friend, but a Dibia. So, Mohamed introduced as Dibia Highway. Ocheji handle yours from comedian breast to Dibia Highway. Mohamed that concept iji akwonaka. Patara ihe ọnụ ọsọ gị na oge ejiri akwonaka. I gave him this. You need he easy that red and yellow, red and white armor. Camera would be no. You can wear your normal clothes. Up and down. Kai hinanya, chiri here naka. When you want to follow man or Dibia cable. And why NG like he accepts advice. And the guy the good on he deliver. On a Dibia Highway na, in can't make good man like here. Where bam? Yes, where bam? Dibia Highway ala. Ek boy, can be na Perky. Ndere Perky good morning na Perky we exam. Oga ha nwe this month exam. Chai, another fear. Ndere or not the kama status more not the. So, but I take it as one of those things. Like I said, for me to do male version, I think anywhere reason. Because I wouldn't be na SMS na Teresa. Kobira. My one name carry me along. I want to pick an hedge to show where I did it once so. I quite about bomb. Yes. But we will do 1,000 something. I'm about near 3,000. I'm going and coming back. Oh yeah, sure. Yeah, awesome. No, where go she be and do ya lati ya ko where. Yeah, go. Just for that no gwalum. Na kwa one ne over in his lift and would not na go ata carry me along. So Dibia Highway at the other peak is called again. Dibia Highway na Perky. It's Dibia Highway and I get shoot by 9. Let's more car bata kwa. Ya wana ekulo be mo se car bata.
ọ na-akụ na nsị na anyị na-agbafezi Ekwulọbị na ana m alazi Achịna because Achịna ka I like use as location. Ana m enweta ihe niile nchọ. A na-enye m everything, enwe no disturbance. Ndị ọsọkwa ndị nne nwaanyị na-egwuregwu sa biko mgbakọta ime ahịa na-asụ onye ọna mechọn the will. They valued na nke a bụ nke anyị. Ị ga-afọdụ ndị nwa na-asị mechie na ọnụ chiedu na SFM. So Dibia Highway asịgo okay. Ọkụzie 11 Dibia Highway kpọọ gị. Bọsụ ke time. Agwa onye kpọrọ na Ekwulọbị ebe na ị na-agbafe. Isi ọkwa naanị ka m gwa asị okay ka nsa ahụ. Chai. Ị ga-afụ nkịta. Ọsaba ahụ ebe 11. Ọ na-akụwa anọ sị na ụbọchị ọka nchọ onye tii n'afọ. Eribe m nri. Ebe 1. Orizie na enwe ike 3 ọ na-eshi ụtụchara ya abịawa. Sị ka eze ebe ụnụ nọ. So nke a bụ lifestyle I think. Onye ọbụla nwere ihe ebe o si gbaa ngọ. So but all the loyalty today. That doesn't make him a ị ga-asị na ndị afọ ime ekicha akachago gị taa. No, they are doing well. Yeah, I'm onye ka ibe because enwe onye ngara na-akpa ya. Okay. I'm qualities of ịka mmadụ. Mwa na-ekwu based on ndị ama Facebook. Otu akịta Pekwaya nọ, ama mgbe Pekwaya na ọkwụ n'ọkụ dị Dibia Highway. Yes. Mwa na-ekwu ị ga-asị na aka kịta amalofa than you now. Social media wise, aka nkwụkwa n'ọkụ nwanne m. Ghọtago. Maka ọsụ last steady win the race. Ghọtago. Enwebeghị mgbe m wuru. Orituo. I'm just there. Yes. I'm just there. But I can tell you enwe mgbe Perky bụ a na-atụ ya everywhere. Status ọbụla a na-atụ na-amụ no. Mana anọzi atụ kịta. Okay. Before I been a costume nnukwu polo na ịma ọwụ costume ya. The other costume. Shirt. Before I been a nnukwu polo. So mgbe ọ nọ na shirt ka ọ nọ na her peak. Then and they my ihe adịka ball just like mgbe Okocha fagwuru. So and I believe no utilize them because almost so many achievements. The likes of young women motor and all that, entertainment. So I think she's doing well for herself. Yes. Then Dibia Highway. Dibia Highway bịakwa sara ọkụ. Through mgbe mụ na ya nọkwa na-eme Dibia Highway. Ịwọcha ihe ọ sọrọ ya see mụ na Dibia Highway see skit now. Nyanwa self ga-agwa gị ana m prefer mụ na-edu. Imefe. He shoots. Now what are the vibe and all that. And the next year we are giving it to our fans. Back to back. So they are doing well. Because I'm onye kpọrọ yom ni one day. Edu abịa na skit making. Just skits we ibugo OG. And India producer they are there to testify. Mana akpọtago m so many content creators ebe a. And then onye nsị ya kpọọ content creators ada akpọ Edu nwanne. And then ịtọ ntị na-anụ ndị a na-erate as content creators so nọgasị akpọ onye ada akpọ gị ọ pụtara na ada erate gị ọ ka ihe ilo as a person. Okay. Maybe I have individual differences. Your best is not my best. Yes. And one day we'll favorite her. Yes. One day we'll favorite her. Yes. And we can do one day we'll favorite her. Akuya? Because and when I'm shop, like and when Ben out chief on the pay, and one of them. Oh, come as an Teresa. And the one you like it didn't why of a thing. For instance, now. I'm not good now. One woman born from diaspora. I'm on your edukedu. Say all the ma. It is sure do neku. Chere can call the video. Okpon video. I follow kwa me yanwa. I just some for decks or they call an office. I feel okay. I think I'm the shop. No go on. Now send their account. Send there. The woman sent me 100,000. Send. No, but sure when I'm asking kaburu no. She will stop giving me money. Now violence. Bye. Pam ya gbara 100,000. Ama m onye ọrụ taa. And ihe ọrụ nne me that woman is supporting me. Yes. So enwere m strong fan base here and diaspora. Same one man again nọkwa South. He was like, anwakwa na nwe mekata ihe ma asị kọgbulie gị n'ọnụ.
So if wasn't the phone up about go village match kita. A village match, culture match. Okay, culture match. Yes, you have your culture. We have our culture. You understand? Just like I would know a Yoruba artist. Na sokara Yoruba. I came with one guy named Yoko for yellow. Then I bought back. I must have that guy. Even on the Yoruba, I man they carry too much. But all are not their language. Nimi na called instant and on a galea. So that's how we are. Kai baze into fully Masi and Teresa. Concept or icon as in call come because that is what the munye di na eme no. Munye di na na man. Okay. Cause man enwe na ekwe ka eri ya nye na chere mo na mas and the mas ekwe akanya because ejimego. Adachi na tiri ego na bank. Piala anyị line sa ị na-apịala ya ka fa mụka nọ mụ na Teresa na-ekwu. Hey, ọmụ na adachi na demere ego na bank. Treasurer ụmụ ada ọnụ ọgụ na-atọ ebelele ka na-ezi iyi. Anọ na-agwa mmakọ. Acha anọ na-agwa mee ka ọ gbara m na masị. Lene masị dị ka eriri ọkaji. Ọgọdọ na-agaji ukwu ugboro Saturday. Mana ilebe ndị adachi na demere ego na bank. M denye ọgọdọ dee bụla azụ gị na-ele nwaanyị na-ele enyi nwa. Nwaanyị na-acha pokopoko. Now again, when we feel differently, or most people do things together. Nine MC. Content. We have not tried anything that is not rapper. But soon now we'll get married to her. Yes, so it will go. Abi? Because I'm not a male version, I'm not a woman version. Okay. They do male and female now. Okay, you got no mass. Okay. Nice. Nice. And we got see birthday shout out to Nafo in a with Teresa. Or Fana bossy me as Teresa able. Yeah, I hunt a judge on the name of birthday. I'm not going to a calendar to one down. No. So, anyway, on your like even now, 14th now, and what's so, on your now one now. Because bed them kwa nembodo tene kedi ihe oriri lakpu igwa ya dey happy odo ya na ego na akwu abu na na eme birthday come this is a way of appreciating you all like ihe na eme so onye ana na abia okwu na screen no ihe all like ka na akwu ugwo this is what gives me or her joy so kendi na aka akpọ unu kunu mele fefe ma obo appreciate unu ụmụ ka obu ụmụ nwoke ụmụ nwoke language I would be funny odd. If you say that language be an any regulation, there was a time I be a feel way in all the call within OAU. Kaina Nsi no. You must go and the OAU be no be no be so many places. So there's nothing like a regulation. But when you move ejok content we ego. Okay, when you mbuko onye. Okay, bro. But when you give I need like one. Yes. Okay, yes. We give OAU now. Show let's lab be shoka. When you when you give one buy. Buy. Oh, buy, don't buy. Ndala be shoka. Akpande. Unu na like in a village me one or two. Kedo why or most or na mas na Teresa amap township. No na bia. Agwa? Aka ga go omugwa, ya ga ba omugwa. Onye muze? Onye muze? Ai mutara ne nwa no maso kwa mutara Chinasa na akwa na mabo oje akọ. Ngwa muta onye? Because anu em ke ikpolo ngwa afa. Mana man go ke ikpo diga afa. Christopher. Christopher ai mụrụ ụmụ. Aka lata boarding school. Ụmụ nke no boarding school. Unji nwa alepụta. I go small. We are giving our fans that which we are known for. We the aguatas. Picture of nwunye di. Mbana kita anyị na-eme odoga anyị na ọbụ nsọ anyị nwa na-eme nwunye di. Every Igbo na-eme nwunye di. Anyway, even in a comment section, I will be saying something like, nah, this one is my pure grandma. That mass is wicked. Hi, that guy is naturally wicked. But they take care person. The way he did to my grandmother. So, anyway, one fan I will watch the video now. All that be connected to television. But na YouTube ko na carry on na Facebook. Obviously we watch ya osu. We yes mba na ha de na mma na nke ala ha na atọ. Ha say chere the ending part. O yesu na. That's akwa gwara go osu.
enwe ka isi akụ ya ọnụ maka nji ya ọjọọ Hey, master jumper on that jumper. No, don't go there because agent you wire. Ekere on wait. like you say that ije ọnya. O jere je court. Kema ya je court. Master jere njo. Andoma. Okay. That go me oche lu nwa ya togwa. So that ụmụ ya ga-elefe ya ndị nwaanyị. Ndị nwoke nwere ike yie no problem. Ọ dị ka unu na-enwe eyeli ritual. As in, onwe you nemekali yearly August meeting content ana akwado nke iche gwa maka ya August dito ibe na bai ndị bai ejiri August meeting egwu oh but I thank God especially the Anglicans maka Anglican bishops because ana maga Anglican does not mean enwere ụka condemn chukwu ka anyị niile na-efe of course but nke a nwere n'ime ka mma ọfụma karịa so Catholic bishops enwecha some things ha na-ewepụcha dito oke ịma aka challenge dị n'ụka na-ekwesịghị dị n'ụka so we are really pushing those pictures in our content teaching the lesson what this thing is supposed to be not the other way around but that's why August anyị na-akwado je chịtacha akwa mee unlike other skits pass a message even some women na-akpa and before I shoot to August meeting ana m ada akpọ dinary president okay ndị St. Joseph now St. Joseph mana ana m akpọ bụ their representative n'Ọka ife enye St. Joseph Cathedral Akwụlọbịa Diocese sorry ife enye Akwụlọbịa Diocese ana m akpọcha ndị parish m na-ajụ ha ka challenges ha na-enwe n'ụka na ndị nne ha agwa anyị enwe mgbe ụtọ bụ problem they give us but I beza anyị ha na-esi ya the story ka ọ dị ka enwe ndị anyị na point ya atabata onye a gwara emego gịnị mana na people nwe the message ewerego message so that one anyị na-akpachapụrụ ya anya but other things other content solely what is happening in the community which enwego nke anyị established na for egwu ndị alụtara dị ime nwe alụtara dị enwere egwu so ndị inyom ọla egwu anyị ga-abịa very soon bịala anyị highlight na highlight anyị postgoro masị akwatago ndị ya amụ egwu gwọọla anyị obele mbara ọ bụ egwu a na-aga egwu a na-agba agba okay ibupụta egwu yes masị ya je kpọta ndị ya akụzide egwu asị ya 30,000 masị bịa sị m na 50,000 agazie na meeting ka anyị gwa ndị inyom ọla na 50 so nsị ya ka ezi ihe a ga-eme 20 ya sọ ọkwa ya wetara idea na anyị kwụọ 50 ya were 30 kwụọ ndị ya akụzi egwu nsị 20 mezie gịnị na onye enye m 5 nsị onye rie 15 ya sị nwantị ya nwaanyị ya sị ọ ya bụ initiative Osewe. Very nice content. No, you made 50-50. Yes, I had the After all, no, I be I hope that the Egun Agaba and all that. So, village una no esia. All the come when they on a to mahane ekria. Yes, actually, our people. That's when you see all the regulated our content. Society, but at the same time. When they side I between abroad, even Lagos, I naga, Abuja, I naga, and all that. On the bike, app. Some of them, like there's some people in abroad, we are bringing them back home. Farfetchers on settings, we are bringing them back home. So and content I for now, village not just anyhow village. What I name avoid but I name avoid. Now track road, with that village settings. So by next year now, after our season, because I had a Chago booked now, as a season, I buy the city and the rural and urban scenes and all that. I can't go bomb, Mona the one that can ONM phone your name MC. Edukai Bazia na bank bazo. To the last chapter, Nollywood. Kaitili Nollywood makana the first time after me rugi click ibuna film. Yeah. But before Nollywood, ka mpakwa aka n'Okopoli, ewu niwe, ka eje n'Okopoli ka nkọtụwo obele iweda, igu n'Okopoli. And mgbe igu n'Okopoli, ị na-eme ọfụma. Kedu ife mere ji afụ Okopoli as a secondary school, according to people, ọbọkọ mwakwu. Kedu ife mere eji rate Okopoli, and then onye si na ọgụ n'Okopoli, ade rate, just like you said, isi na ejela akwụkwọ mana people ekwetara na ebu graduate. And can say na onye si na ọ ga Okopoli. Some of their products mfugokwa mụ na fa pago nkata akwa adidinde edago adidinde ka na asụ ya na
it wasn't. Hey. So kọwala anyị kedu ife na-eme ọnọ ndị mmadụ na-ekwu ka ọ n'otu aka ọ dị okopoli. Okay. Gbala anyị yes okopoli. Na gbam. Pịa gbam. Okay, Iman, I say, first of all, let me start by saying this.